Suicidal. ụmụ ibe ekene m ụnụ. ụmụ Igbo ọnwa nnụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. Anyị si ka udo dịrị n'ụbọchị nke taata. A sị na agwaba ntị ntị anụghị, egbupụ isi nyara ntị soro. Anyị ga-ekene godo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekene, kene ikwu, kene ibe. ụmụ ibe, a sị na nwata na-amaghị agha na-akpọ ya aya. Nwata na-amaghị agha na-akpọ ya aya. Anyị ekwuo n'okwu ihe gbasara suicide before na this program very very long ago, very very long ago. Anyị gwara ha na ọ na-abịa. Mmenyu na examples mana akwa mmadụ aka egosi ebe ọ ga-ada. Anyị na-eme anyị kwa mmadụ aka ya egosi ebe ọ ga-ada. Nke abụghị nke na-asị na-asị. Ihe ọbụla anyị gwara gị ebe a confirm mụọ ya. Jeje confirm mụọ ya on your own independently. Ị confirm si bịa. Anyị anaghị ekwu ọnụ efu maka na ọsọ anyị nwe ga-awụ ndị iberibe, the most iberibe nwere ike ịpụta were mmụọ a n'Igbo wee na-ezi ozi ọma and the people listen. Have you ever seen that before? Inugo before na ndị mmadụ ji mmụọ a n'Igbo wee lay a foundation. We never copy anything from anybody. Ọkwa na ịma, go and ask question. Ndozi ọdịnala bido from scratch, from sand. We preach about Igbo philosophy. People confirm, people run away, people confirm. Ha fụ na ihe anyị na-ekwu bụ eziokwu. People buy into it. Now, mgbe anyị na-agwa unu na ihe the cause of suicide, aga m enye unu instances. Mmenye gị instances nke nwa bekee na-akpọ ife nrịba ama na Igbo. Instances. Now, ụmụnne, a pathetic something. Ọ dị painful. Is painful. Ihe njikwa gị na ọ dị painful bụ na ọ na-eme ihere. Ịghọtago? Ọwụ na ihe a na-eme anyị n'Afrịka etinye na movie, ị nwere ike ịgaghị ekwe watch ya. Ihe na-eme n'Afrịka etinye na movie, ị nwere ike ịgaghị ekwe watch ya. Ị ga-eche na asị. Ị nwere ike iche na asị. Ịma na n'abalị at night time, no light, mmadụ na-eburu trọk without light na-agba na express, ụzọ na-adịghị mma. Ịmana that thing was suicide mission. Do you know that? Ihe na-agwa gị bụ ihe na-eme eme. Anaghị Igbo ebe a ya anaghị eme propaganda that does not exist. Propaganda anyị na-eme bụ for you to reason and think like a human being. Ọwụ na ewere that thing tinye na movie na trọk nara ofu nkọnkọ, trọk nara one side by 12 o'clock in the midnight, 1 o'clock or whatever, no sun, na this trọk na-agba na main road without light. Ị nwere ike iwọchi ya na movie si ọbasị. Ị ga-asị na ọbasị na yes na but ọ eziokwu, because ị nwere ike nna anyị makwa how many lives, ịmada how many lives that nwere ike take that truck. Nwanne ihe ahụ suicide mission number 1. Suicide mission number 1, and this happens every day. So ị na-achọ mgbe mmadụ were ụdọ kwụnye onwe ya n'isi, ọ suicide. Ọ ihe ichere the second coming. Wait for the second coming. Driver bus bụ mmadụ more than 20 people na the bus. O test, no alcohol test, no drug test, which is mba na eme drug test or alcohol test, that man ga-adị positive. This man buru more than 20 people na bus na-agba. Bus o bụ enweghị kilomita, onweghị speedometer, o jeghị any check up ịgbamata yi ya, ọ ga-erukwa ebe ọ na-eje ma ọ gaghị eru. Nwanne, ihe ahụ suicide mission. Unu afụgo Moluo
otu a ka o si nọdị otu nkọnkọ ndị mmadụ ha nga ya n'ọnụ ụzọ ya, ọ na-ebe ihe ọ na-ebe na Third Mainland Bridge. Nwanne ihe a wụ suicide mission. Niger Bridge of Onitsha omega expire since 10 years ago. Moto ka na-agbada on top of it. Suicide mission. Third Mainland Bridge emega expire since 10 years ago. Since 10 years ago ka Third Mainland Bridge mere expire. Moto ka na-agba n'elu ya. So kedu ihe wu suicide for you? Nwanne ga bụrụ dictionary, go and take your dictionary and look what is suicide. You got to go. Now ka m gbazie gị the source of the problem. Now otu ị nọwụrụ mmadụ now, enwere ihe a na-akpọ mmụọ gị nọ n'ime gị. Ọwụkwa chi gị, asị m mmụọ gị abịa nwee mmụọ bịa nwee chi. Okay, now ihe ahụ ị na-afụ as good and evil is just to ọkụma otu ahụ disco light na-adị. Ewu na ị gaa na disco, ọwụ na ịfụ disco light, ọ na-echenji color bum bam bum bam bum bum bam bum. So nature is good. Is you ọwụ ngwa turn road the nature to evil, which is the nature will punish you for turning your father. It's like a child ịtụwa nne ya ime. You are pregnanting your mother. So the evil ị na-afụ bụ gụnwa pregnantry your mother. You got that? Now the spirit nọ gị n'ime, ka m werekwe kọmputa nye un example again. O nwere ihe a na-akpọ binary code na kọmputa. This binary code na kọmputa ọ ya na-help kọmputa to search for program and do ọrụ kọmputa na-arụ. Ị bịa werezie those program ti na the kọmputa, ọ na-arụ ọrụ. The same thing, your mind, your spirit and your soul and your body nọ in a mission. Now this letter alphabet here eyuzuru ye to code the spirit as a binary code so that this spirit will develop. Avoid this suicide, because ọwụ na your spirit nwere ihe a na-agwa gị, ị gaghị anọkọta buru bus or trailer n'abalị without light upon the street. You lack something in your brain. This is the source of suicide. So onye jeje were ụdọ kwụọrọ onwe ya because he does not see the solution, because inside the computer there is no program, no binary code or empty system. It's just like empty system, no internet, no software, all just ordinary computer without anything. Empty computer. That is why you see the attitude. Ị gaa na bending corner or one roundabout ka a na-akpọ ya, ị ga-anọgide ebe ahụ chegide o olesi ma ma isi na the roundabout. Ịma ihe isi dị họn ka eji anya moto ebe ahụ, pi họn ka eji anya moto. Ịghọtago? Now onye gara school for driving license, ordinary driving license ahụ si na iruo na roundabout, ọ dị dị iruo na roundabout ichere ndị aga ịga, ọ dịkwa dị o, is there. So ọ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma bara isi adịghị nkọ. This is what I'm telling you. E nwere ihe a na-akpọ education. Education abụrụ that na enwe na school. No, education bụ system of a culture. This binary code m na-agwa gị na-help computer to use this program etinyere n'ime. You got to go. So that is why otu anyị si akpa agba, because na-ekwu na mgbe mbụ aha anyị nwere this code, o nwere ihe ị ga-eme ime mana mma gị ga-asị na onye azụghị ya azụ, o gosi gị na ịzụ azụ is a program on its own. Also onye a na-eme ka onye azụghị azụ, that means something is wrong with the person. Also ọ na-eme ka ozu a na-akwa gị akwa, that means there was a program before. Ọnwụ na mma gị kwuru something like that, that means e nwere ihe mere expect from you. O nwere ihe mere expect. How do you expect you to behave? That's why you say na onye a na-eme otu a. That means e nwere a way, a character e mere expect from you, which is e nwere ike ọ bụrụ your fault because things fall apart. Yes, you got to go. So onye nọkọtara jemitie onye polisi, onye untrained police,
untrained police with AK-47 or challenge the policeman ka ọ gbaa ya egbe. Nwanne ihe committed with suicide nwere onye gbaga egbe. Ihe committed with suicide because this man is untrained. Number one, onye polisi anụnwa a na-akwụ ya 30,000 50,000 per month were AK-47 with bullet nye ya. Ihe sendiri ewe oshi because you don't know how life work. Ihe ha purposely did it because ha mana ha nye the egbe oge use the egbe to oppress you because ego a na-akwụ ya from government adịghị enough to manage his family. That is why ha ji wee na ego na street eme those things ha na-eme because o nwere ihe na-akpọ cause and effect. Egbe ha nyere ha to oppress you and to extort money from you. Simple. Because ọwụ na ha chọrọ all this money ndị senate na-ebu ha they can pay police because police is security. They need inye ha more money mee ha dị comfortable so that to protect you. Ọwụ na ha emeghe that means there is something wrong somewhere. You got that? Ọwụ na onye the same man na-anụ na-akpọ policeman nọ na this condition ijego ebe obi ifugo be the policeman onye isi ga protect gị. Have you went to their house? Ijego their house. Onye bi na one room na-anụ ụmụ nwaanyị na-abụ mụọ ụmụ 7 a na-akwụ ya 50,000 naira or 40,000. Ime ichere onye a nwere ike i protect gị as a security man. So mgbe ọbụla ị challenge that man with empty handed ọ gbaa gị egbe, he commit suicide. Ana m agwa nke bụ eziokwu. You got to know? I'm telling you the fact. Simple truth. So the system is 90% suicidal. Mgbe unu achezina ka mmadụ chịrị ụdọ kwụọ ọwụ na ogbuo n'onwe. The system is 90% suicidal. The driving. Mmadụ one ka moto ha na-eje Lagos in a week without check-up. Your system, your body system nwere electricity. This electricity nwere voltage. This voltage of electricity bụ ihe ji gị ndụ. Anytime this voltage is slowed down, the frequency of those your organs, the vibration of the organs in your system reduce, and you reduce ha na the virus nọ n'ahụ gị will attack the system. That is how you fall sick. You got to environment the dirty, and the environment is dirty or weaken the electricity in your body, then the virus, the vibration of the negative energy rise and the positive will slow. That is why always unaya malaria and the typhoid, because this thing will airborne diseases. You got that? So your system under attack 24/7. So ọ na enweghị ike iche how do you fight this virus. Ndị Igbo nwere a program na-agụ because ihe abụrụ ihe a na-ekwu na public or something like that. Ndị Igbo nwere a whole system, a system complete. Ndị Igbo dey prepared for anything anytime because that is how nature work, and ndị Igbo replicate what nature does. O nwere ihe ndị Igbo na-enwe as a system. O nwere ihe ndị Igbo na-enweghị as a system. But ịmagonu onye azụghị azụghị ya na Igbo ejighị Igbo zụ ya, ọ ghọtaghị ihe a na-akọ na ọnwa ha na datị na ọ na-eme ma onwe ka ọ na-egbu. Yes, most of our people now, ihe na-eme ha 99.9% of ihe na-eme ha they develop it by themselves, even their own eye. Can you know an example? Can you give an example? Very good one. Ị gara boy, ọ gaghị bidoro gị ahịa were ego, ọ gaghị were ego emepe shop kpọjuoro gị ngwa ahịa si gị na ịzụpụta ego na shop a were eduo gị iwere dị ego ahụ gbaa ofo gị, ọ gaghị achụọ gị ka onye ga-eblem. Ihe nna agwa gị bụ life story. Ihe nna agwa gị ha bụ life story. Ọ bụrụ na mmadụ sị na mmadụ sị ọ gaghị bidoro gị ahịa with millions of naira si gị na ịzụpụta ego hie o were eduo gị na gị kwentị.
i were dị ego gbaa ofe ogiri, ego ahụ agwụ, ọ gaghị akpọ na gị village ka onye ga-eblem. That is simple common sense. Ọwụ na ịzụpụta hazie chọpụ ọfụma, ọ gaghị ga-eduga odusie gị, enwere ike ọ like ya gị, ọ kpọrọ gị na ya zụwa combine ewere ọgaranya. A na-akụ ọgaranya akụ, mana this person chose irisi the money, akpọ na ya village, oro na village ọsị ọga ya na ọga ya ji were ajọ mmadụ, ọga ya ji nọdụ n'ọgwụ ego, ọga ya ji nọdụ nka, ọga ya ji nọ na society, ọga ya ji mee nka. Mana onye ahụ simple, onye bidoro ahịa orisi ego ya. That is what is happening to our people in every aspect. Ihe m nyere unu bụ example. In every aspect. Ugboro one ka ndị ndozi ọdịnala set goro project n'ala Igbo. The same people set project nyere ego, ha risie ya, the next time ha akọwa nonsense. Ịhapụ ihe asị ha mee, ha emebe ihe ọzọ. Ịgwa ha don't do this, don't do this, don't do this. Ọ ga-akachie ntị mee ihe, and o mesịa ọghọ ya ahịa, ọtọ n'ọba akị onye ga-ebule. Ọtọ n'ọba akị onye ga, but the same person, the same thing na-eme this driver buru moto na ọ ga-anụkwa this thing kwuru here, nkwụsie ya the next minute o buru moto, ṅụọ mmanya, baa na bọs, buru ndị mmadụ jebe Lagos, ọpụta na Benin, ọmanye na mmiri, ha niile anwụọ ya ma pasenja. Ọ fụkwara this thing o, ọ nụkwara ka m kwuru ya here o. Ha nọkwa m na-ekwu si na there is no program in our system, mana ha fụrụ nsọ ala as ihe na-adịghị relevant, not knowing that na before Abraham, Jesus was kwa ihe ndị ụka na-ekwu, before you live life, nwanne, there is a condensation of energy. You can never pass one. Nke ọ bụla ị mafere, you must repeat the class. The condensation of energy, you can never sideline one single one. If you one single one, then you repeat. Ihe na ọ bụ eziokwu. So all that nsọ ala, that place ya ahụ nsọ ala ka a na-ekwu maka programming of a child. Ị gaghị amenwe jump, ị jump ya, you must come back. Ị gaghị jump onwe, ị jump ya, you must come back. Because ndị Igbo nwere ihe dị mmadụ one n'ime ụnụ ma ihe ndị Igbo ji wee nwee ala obi, ihe mere anaghị ele ana, adacha ana ahụ ana obi gị ahụ anaghị ere. O nwere reason why, but 99% of ndị Igbo amaghị reason why a na-ejighị ere anaghị obi ere. Because all based on cosmology ka eji wee mee ya, ọ bụrụ that based on ihe ndị mmadụ na-ebi as a life. No, e nwere ihe ndị Igbo ji onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma how to farm. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị inwe a farmland. That is absolutely truth, because it's based on cosmology. Ihe na-agwa na ihe bụ education. Cultural education is a program. This should be program running inside you. You gaghị sideline nwe. This sideline ya a full consequence. You got to go? Every Igbo person must be a hunter. Ịmana mgbe anyị pere mpe anyị chụrụ nta, mmadụ one n'ime ụnụ chụrụ nta. Ndị mmadụ na-afụ datin just like a kind of ndosinelu weather. No, ihe a wee program, a process which is every Igbo man must pass that process. Enwere ihe a na-akpọ ịgba mgba. This thing a program, and every Igbo man should know how to gbala mgba because it's based on cosmology. Enwere ihe a na-akpọ Igbo odibo. Every Igbo man should know what is Igbo odibo because it's based on cosmology. Then goes on. Now you see the reason why our life is not stable. You gotta go. Ndụ anyị adịrọ stable. Anyị chekwa na Nigeria na-eme anyị the thing, but not knowing that na look at the mirror. If you're Buhari na the mirror, you don't see Buhari na the mirror. O nweghị mgbe a mụrụ gị ndị, okay, for example, ndị Igbo nọ na Germany na-ekwu maka Biafra. So ọwụ nọ maka na Nigeria, ọ nọ na Nigeria. Ndị Igbo nọ na America na-ekwu maka Biafra. Ọwụ because ọ nọ na Nigeria? No. Ndị Igbo nọ na England
na-ekwu maka Biafra, so ọ nọghị na Nigeria. So the problem ahụ about Nigeria, ọ nọ Nigeria. You got to go. That is the case. But everybody just make generalize issue. You don't generalize issue. No. You look at the mirror. Onye ka ifo na mirror. Onwe ka ifo na mirror. So enyezi na excuses. Onwe onye si na Biafra dị njọ. No. But don't give excuse, because even though the Biafra come, you personally look at the mirror. Onweghị mgbe gọọmenti gara enye gị ego ka ị na-eri. Ọ bụghị eziokwu. America nwere ego, ha na-enye mmadụ ego a na-eri. England nwere ego, ha na-enye mmadụ ego. Ihe a na-eri wụ working benefit, ma ndị arụ na-adịghị, ma ndị ụkwụ gbajiri gị. Go to England, onye ahụ dị anaghị enye ya anything. Ọsọ ndị ahụ na-adịghị. Go to America, go to Europe, ọnwụ na ahụ dị gị enwe ihe a na-enye gị. So onweghịkwa mgbe unu chere na unu nweta free land from Nigeria, mmanụ aṅụ eju ebe niile na-aṅụ, wepụtara ụtọ ṅụọ mmanụ aṅụ. Onye gwara gị? South Sudan will be you a living witness. All the whole illusion niile ahụ ọkwa the country apụtago from Northern Sudan. Kedu ihe ha mewuru since then? What have they done? So issue abụrụ about separation. You can separate, that is not a problem. Ị ga-apụ from Nigeria, nsogbu adịghị. Get Biafra, I'm happy, no problem. I wish you success, I wish us good luck. We get Biafra, no problem. The issue here is the system of a people. Igbo is a people. Ihe anyị na-ekwu about the cultural education of Igbo mindset. Because even in the Biafra, nwekwere ndị ọzọ na-anaghị asụkwa Igbo abụghị ndị Igbo n'ime. You know. So who will represent you? What are you going to represent for your own self? Not even for you yourself. Igbo onye Igbo. Igbo nwere foundation of a life they live, how they behave, how they act, how they eat. All these things are Igbo way of life. So nke nwa na onwe asị onye Igbo. Ke the system. Ndị Igbo na-eme meeting everywhere in the world. They have meeting. Mana egwu about Igbo heritage, ọjụbasị gị how can I do it? Ọ mgbe i jere bido Igbo meeting, ọmụ bidoro gị. Mgbe i mepere Igbo meeting, all the whole zone ahụ niile unu na-eme Igbo meeting, ọnụ nso mepere gị Igbo meeting. Ọkwa gị mepere onwe gị. Yes. So the issue here bụ na nwanne nwere ihe anyị na lack. Negodo anya data obodo ahụ anyị nọ a na-akpọ Nigeria. N'anya ebe ahụ, just look around the place, ịghọta ihe a na-akọ. Nwanne nwa ga-anwụ anwụ ga-anwụ anwụ. Ọkwa ịma nwa ga-anwụ anwụ ga-anwụ anwụ. UN, Europe, nwanne ka ọ dịbe oke ka ọ dịbe ọgụnụ, onweghị onye fọrọ time ya. Ihe mere bụ na you are living an illusion. Ị na-live an illusion of life. Ịghọtara ihe a na-akọ nwanne. Ana m agwa gị nke bụ eziokwu n'iru Chukwu na n'iru mmadụ. Ịghọtara ihe a na-akọ. Ndị ahụ nụ si na Nigeria, ndị Fulani erughị 7 million. Ọkwụrụma Fulani na Nigeria erughị 7 million. Go and do your own research. Ha erughị 7 million. JJ mee research. Go and do your own research. Na-ekwuchi m ntị everyday. Ụmụ ibe ọ nsọala enwere ihe mmadụ na-akarị akarị. Ịghọtago? O nwere ụdị complain anyị ga-eme, anyị na complain hie na disi audio na odo na anya na ndị ahụ ndị nkịtị. Ịghọtago? Odo ya na ndị ahụ ndị nkịtị, because na enwerezi WhatsApp, onye ọbụla nwezie access to internet, everybody can speak, everybody can talk. Nwanne asị na what makes a man is inside, not outside. Ije nwoke na-eme dị ya n'obi.
ihe nwoke na-eme dị ya n'obi, ihe ikwu na Facebook ihe ha bụrụ ya karakta ya bụ nọnsensị bọnkọm. ịghọtago ihe nwoke na-eme dị ya n'obi. Ọ bụrụ na ndị Igbo ma ihe a na-akpọ nsọ ala, enweghị mgbe mmadụ ga-abịa na ana Igbo gbuo mmadụ, because nsọ ala dị ala, ọ bụ arụ ka onye agha mere. So onye agha mere datin o kwesịrị ịkwụ ụgwọ ya 100 million times, even the generation come he will pay. But ị ga-abịa na Facebook na-ekwuchi m ntị na-akpọsọ mbọ nọ na UN of time ha, UN of time ya, UN afọ time ya na ka ihe na-akọ onye ka ị na-akọ. UN bụ mmadụ, UN abụghị mmadụ. UN wụ group of people, all the whole country nọ na UN nwechara problem na their house, all of them. Ha niile nwere the same problem ị nwere. So nobody will come and bring your case to that place because everybody have the same problem. Ha niile nwechara interest na the country dị nọ na ụwa niile. Enwere ndị na-akpọ permanent secretary, ndị ji aka ndị owners of UN, permanent secretary. Ịghọtago? Simple. Period ka m na-agwa gị nke bụ eziokwu n'ihu Chukwu na ihe m na-agwa gị bụ because ihe m na-ekwuchitere, ana m ekwuchitere Igbo ọnụ Igbo ka m na-ekwuchitere Igbo. So agaghị m esi kọrọkọrọ wee, because kọrọkọrọ wee ọ bụla m si the next 100 million years this video will be here, I will be judged by what I said. Because ụnụ nwa na onwe na-eme omume iche na this contemporary ihe ije ọsụrụ mee ozugbo because you don't leave a legacy. You got to go. Ọnwụ na ị na-aga for legacy, ị kwesịrị ịma ihe ị na-eme. Yes, because ihe anyị na-eme now just anyị na-eme ka ndị mmanya na-egbu, which what I said before in the beginning, the source of suicide bụ ihe anyị na-eme now, suicide mission. Simple, nwere ihe ọzọ. Suicide mission ka anyị na-eme because we don't have a standard mind of reasoning. Enwe ihe a na-akpọ ka m hapụzi ikwu nke ha ebe a ka ọ ghara ịdị ka ihe nwanne. Resistance okwu na-eme sometimes m bịa fosia our young men, hi ọ na-ewute m n'obi because ndị ala ihe ala ama m na boys are ready. Ihe boys lakịrị bụ direction. ịghọtago because ha nwere program. Yes, these people ọwụ na ndị a nwere program dị otu a ha si wee dị mean nwee program. Nwanne n'obu nwe onye ga-abịa n'ala Igbo mee nonsense. Nna nwe nke bụ eziokwu because I know the blood running into the system of our people. These people need a program. That's why we shout for this program every day by day. Owu na nye disi ụmụaka this program ha eji to onweghị onye nwere ike ịbịa n'ala Igbo mee nonsense. Onye ọsọkwa ya gbara ọ gaghị eme nwunye and mbọsị ọbụla ndị Igbo so na ha achọghịzị nọ onweghị onye gasị akwụsị. Ọ because of na esi ebe a akọrọsi ebe a akọrọsi ebe a akọrọsi ebe a odo ha anya na ụnụ gba ọtọ. That is why nwanne onwerego mbọsị ewu fụrụ agụ kwụ nnọdụ. Ewu agaghị afụ agụ nọdụ. Ewu cannot see agụ and stay. Ewu fụ agụ ọgba ọsọ. So ọwụ na anaghị atụ gị egwu, you are nobody. Anaghị atụ gị egwu then you are no onwere onye bụ you are nobody. Iwe ewu ha nwawere agụ. So ihe ọsọkwa gị gwuegwu olesi ma ijere sie agụ ijere were agụ, ị nwere ike ọrụ fake ogoro ewu sef o were nkata agụ kpuo n'ihu asị at least ọ pụta ọsịakwa agụ na agụ onye ọbụla awa na agụ abịara. Ma ọkwa na nke ịwụ mgbada puo mpi pụta mee ụdị ihe a akụghị dị akụghị ya inweta onwe gị na pakados mara ihe a na-akụ. So ụmụ ibe dịka ntị ekwu ihe a m na-agwa unu ka m ga na-agwa unu every day by day ma ị chọrọ ma ị chọọ. Agụ bụ agụ, ewu bụ ewu, and ị were ewu tee n'ime ọnụ agụ in 1 second ị gaghị afụzi ya. Unu ama ha the consequence of what you see every day and hear every day. ịma ha ihe ọ unu amara because you don't know how things work. Nwanne ị mara but ị na-agwa ndị be anyị cool o dan ka agwa gị how things work, nye gị better program how to reason, then you reason for your own self, not for me, not for anybody, for your own self. Ihe anyị na-akpa agwa ọ bụghị agwa anyị gọrọ ahịa nye onwe anyị.
na-ebesa akwa akpagharị a complain every day by day. Ihe ọwụ ndụ kemgbe ibe sinsi ụwa iji pụta ụwa onwe ndị amụrụ sefụ ha na-ebe akwa sinsi amụrụ ha ka na-ebekwaruo mechi ọkwadistin suicide a na-ekwu okwu. The spirit is frustrated. The spirit is frustrated. Suicide. That's why ofe onye polisi ji egbe ọsị kill me. Achọrọ m ịnwụ kill me awụ ọgba ya egbe ọnwụọ nke ahụ aga. This is suicide mission. Mmadụ buru bọọsụ onyụọ mmanya nwụọ anwụrụ buru bọọsụ 20 people bọọsụ no kilometer no speedometer nothing ọmanya na moto move frustration. The spirit is frustrated. No future. Nigeria agaghị enye gị future. You give yourself future. Nobody will give you future. Anyị nwa ji aka anyị from the scratch develop ndozi ọdịnala were nsọ ala nna nna anyị ha ji wee bie ndụ to give ourselves future as ndị Igbo. Nobody will give it to you. Mobilize yourself and create one for yourself. Nobody will give you future. Not even Nigeria as a government. Go to Western countries. Here our communities doing something for themselves. Even Europe, ndị na-develop obodo local government, not even federal government. Them borrow money from federal government to develop their place from earmark. Onye nọ na village na-amaghị ebe Abuja dị. Ọ na-complain na ụzọ adịghị na village ha. Ụzọ adịghị na village unu. Buhari omebe village unu dị. Ịmakwa village Buhari Zamfara ka ọ si ebe. Ka ebe Daura. The president na onwe village ụzọ adịghị ya. Daura. Ọ bụrụ nke unu ka ụzọ ga-adị. Ụzọ adịghị na nke ya. Ọ bụrụ na nke unu ka ụzọ ga-adị. Onye mere anyị ụdị ha sị, who did this to us? Onye mere anyị ihe? The time anyị ga-use wee na-eme plan. Nwanne, let me tell you one thing. Now is a reverse mechanism. Reverse mechanism. Leave the city. Ka anyị jee occupied the whole empty land in Igbo. Go to Igbo land and begin to farm. Leave this city. Forget city. That is our own vision. As in ndị nsọ ala Igbo, we must go to the villages and stay. Onwe ihe anyị na-ejere city ime. Na village ka anyị na-eji ime. Jee n'ime die nọdụ ebe ahụ. Ọ ihe nna gị gwara gị. Onwebe mbọnsị nna gị siri jee na city. Jee mee gịnị? City rich man's wealth is in the city. City a matrix created. Ka a sị gị pụta na anị nna gị ka e were ya. Ịgbọrọ. Ndị Igbo na-akpọ ya ala obi. Ala obi bụ the Amadioha itself. Thou shall not worship any other god than me. That is iwu iri a na-ekwu maka ya. Ala obi. The second one bụ ọrụ ugbo. The third one wee chụ nta. Iri ka ọ dị. Mana ị na-echere ka agwana gị thou shall not worship another god than me. Ọ sị gị don't sell the land. Because don't sell it. You mean you don't exchange. Don't ever exchange it. Because if you exchange it, bana ọkụ. Ọ bụ nwa bụ onye you pregnanted your mother. Ara atụọ gị ịchọ onye ga-blame. Thou shall not. Because ha tiri in a simple form. Ndị Igbo don't do like that. Because ndị Igbo mana eme ekwuo ya ụtọ ahụ ọ corrupt. So ndị Igbo use something that is solid, which is the land your father left for you, don't sell it. Ndị niile lere n'obi ha ha ego ahụ furu efu. Ndị niile lere n'obi ha ego ahụ furu efu. Ego ahụ retere na efuru efu. Anaghị eji Igbo agwụ ya onye ọcha. Ndị Igbo agaghị asị gị thou shall not. No, ndị Igbo ga-asị gị don't sell the land because ala obi gị wụ the inner most chamber where the purest of the purest live. Don't ever exchange it with nothing because it's who you are. You are the divine creative force. You go and corrupt yourself. Na akọchiri mmadụ ntị. Suicide asị gị suicide asị gị. You created the suicide yourself. Empty spirit will leave your body. Kwanyere gị moto. Spirit needed the body for development. As you need science and technology for development, also spirit need your body as a science and technology to develop. Because as above, so below.
ị gaghị enye ihe ị na-enweghị. You can only give what you have. So if spirit found out na this body will move, ogbuo the body, chọọ new body. Nwanne igoro moto gị na-enye gị nsogbu, ọ bụrụ na ị nwere ego moto ọzọ ka ihe ị ga-eme, ịkwafuo di moto etufuo. Ọ bụrụ na ị nwere too much money etufuo ya goro ọzọ. Ọkwa na ị nweghị too much money ree ya ere goro ọzọ. That is ihe nna bụ absolute truth. Nwere anaghị eme anaghị ọwụ copy komsi komsa ma ndị French. Mba, ị nwee moto a na-enye gị nsogbu, nwanne ịkpọsa moto a ree ya nara ego goro moto ọzọ. That is what spirit does. Ọ ga-asị gị this life is not worth living. Na gị this life. Ọ sị gị ṅụọ mmanya, ịṅụsịa mmanya, ịbaa moto, buru moto na-aga. Ka ihe moto ị na-agba onwekwe speedometer, iburute isi Lagos, taya ya echekwa ha echeki. Ị nwere ike since 2 years ichenjibe taya moto. Nwanne, this is suicide. Onye polisi ka na-eme isi na moto mapụta gịnị, this is Naija. Onye polisi ahụ ji egbe ọkọkụrụ ya aka ọkụ, and ọgba gị nobody will ask, and ọ gwara gị sị gị I will shoot you and nobody will ask. Ị ga na-agba anya ọgba gị and nobody will ask. Ịghọtago? And nke ahụ aga ịgbasi ọbara dị, nke ahụ aga after ịgbasịrị ọbara, that is gone. Ị na-agụ nwere ike ọwụrụ ofu nne nwa ya ji aka. Ịghọtara? And that is the end of the story. Nwanne ọwụ suicide. So suicide a na-ekwu ajọs ihe ahụ ajọsụrụ na-ekwu okwu na jos ka a na-ekwu okwu. Suicide na Nigeria dị 90% suicide. Mmadụ nọkọta nnọrị ga enu polu eletrik were waya si ya na-atapụ ọkụ. Ị na-atapụ ọkụ na naked waya ka ị na-atapụ ọkụ. No protection, nothing. Ndị ọkada buru mmadụ, ọkada ṅụrụ mmanya, ọ si na if na restaurant pụta ṅụọ 6 bottles of Gouda, 6 bottles, were ofu akpụrụ achị ya bụnyere ya n'ime. O nwere machine aha na-ebu aka ya na-arọgọ like this, aka ya rọgọ ụda. O buru ha anya, ọ na-egesi ojikwe ogbu next thing ga n'ogba. Onye nọ n'azụ efe moto ịtọ jeje moto onwe ya na the other, after moto ịtọ na the other side. Nwanne, ọ ihe abụghị suicide. Ụzọ moto ịbụọ na-agba, moto 5 nọ ya. Gwanụ m ihe ọkada anụnwa ji wee na-efe ihe a niile knowingly. Ọkada amakwa ihe ahụ ọkwa because etighị m aka n'imi wee na-ekwu ya. Ọkada aha bụ datin ma ihe ahụ, ihe a na-agụ everyday ka ọ na-afụ ya. Everyday ka ọ na-afụ this thing, but still yet ọkada aha ṅụọ mmanya buru da moto. Kee onye na-ama ha na Naijiria na ndị polisi na-adọba na-eweresi osisi dọba n'ụzọ. Ka onye na-ama ha na o were ọsọ buru moto aha ṅụọ mmanya, ọ gaghị afụ datin n'oge, ọ ga-ama ihe ahụ enu buru ndị mmadụ baa ime ọhịa. Ka onye na-amaghị, ka onye na-amaghị na trọkụ n'ime abalị enweghị ọkụ na ọ dị danger. Ka onye na-amaghị, and the worst thing abụghị na ọ dị danger, ọba the other lane, ọba na the other lane moto si abịa ọbanya na ya. Ihe m na-abụghị bụ ihe have leave it, afụgo m ya n'anya m. Anyị na-agba otu a na trailer no light nothing na-abịa n'ihu anyị. Gịnị ji wee machi na ụdị ụzọ nke ọzọ adịghị mma, na o nwere gota, o nwere ka o si wee kụwasịa trọk enweghị ọkụ abaa na the contrary direction, moto a na-abịa. Kedu ihe na onye a n'isi agwaghị ya na moto nwere ike isi otu a na-abịa, ọ wụrụ danger for that moto. Nwanne, ihe ahụ open suicide. Ihe ahụ open suicide. This is open suicide. Open one. Ị ga ebe a na-ere anụ, ijiji na anyụ ikpuru. Ijiji nọ na dị anụ karịrị anụ ahụ ị na-ego. Ijiji nọ na ọgba anụ, jee ebe a na-ere anụ ka m na-agwa gị ha. Ijiji nọ na ọgba anụ ahụ karịrị anụ nọ dị ya. Bọta anụ ahụ ka ị ga-eji wee sie nri rie. Nwanne, ọ bụ ihe abụghị suicide. Suicide, life suicide.
ị gaa na toilet ebe ha na-aga toilet anyụgide nyụgide nyụgide oju ewee flọch ya. Nwanne otoro ihe ahụ suicide. A sị na common sense adịghị common. Nwanne m ya otoro anyụ onye nyụrụ onyụcha ọnaba onye ọzọ abanyụ before a flush ya ma ọ bụkwa na a ga-aflush o. Ije na toilet akwụọ na line aga toilet akwụọ na line onye nyocha ibe ya eje nwanne common sense adịghị common. Mgbe unu na we lack fundamental way of life unu asị bụ na asị na enwere ihe ọzọ dị mkpa karịa these fundamentals. Disease is man-made created disease. Curable diseases na-egbusi ụmụ anyị. Unhealthy food na-egbusi ụmụ anyị. Nsogbu adịghị. Ndozi ọdịnala enweghị uru anyị bara. No problem. But the end will justify the means. The end will justify. Ebe ọ bụ na enyere unu gold unu asị mba n'ọwụ chakol unu chakol ka unu chọrọ. Were chakol ị ga-ata dị okwute ịtasịa dị okwute ejụọ ụfọrọ ọzọ. Nwere ihe ndị Igbo na-asị iji eze akpa ekwere. Mmadụ iji eze kpee ekwere ịtasị afụfụ. Buhari onye ga-abịa afta Buhari ga-adị worse than Buhari. Tie ego gị ị ga-etinye ego and enwekwe Biafra ị na-eje because ichekwa na Buhari art ya Biafra esi n'enu daa. Ichekwa na Buhari art ya ninja Biafra esi n'enu daa. Asị ka ọ bụ onwe n'enu osi ada olesi ma ime the right thing. Ịchọọ ya ịma ihe ị kwesịrị ime bụghị akụkọ ka ị na-akọ. If you want it ndị Hausa gwara gị unless you superior us in power. If you superior us in power you take it, if not you cannot. Ọ gwara gị pump and play then say it. Ka ihe unu deceive onwe ha si go unless you have power more than us prove the power. Then say this thing every day by day unless you prove the superiority in us you take it, if not you cannot. Ha kwuru ya ekwu ka ihe mmadụ na-deceive onwe ya ba out of pathetic, out of crying, out of misery, all of a sudden your dream become reality. Nna ekwu datin ruo m nso ihe ngwuo gị otu okwu hem ụdị okwu ma agba gị na mkpụrụ amụ mgba gị mkpụrụ ama ba gị afọ mgba gị na amụ ba gị afọ. Ha gwara gị every day by day then say it to you. Look at this man unu na-akpọ president. Ọ batara ebe ahụ change everybody na in your own eye. Ma magistrate o ma marshal o ma army staff o ma police staff o private executive order change all. Ị bịa gị na-ekwuchi m ntị ikwuru datin ruo m nso nwanne ikwuru datin ruo m nso mkpara gị aka anya gba m ihe ndị mmụọ ji ntị okene ajụọ gị ma igburu isi ntichie gị ntichiri gị naghị anụkwu ihe ịfụkwughị ụzọ. O nwere ihe o zoro ezo the man enweghị ihe o zoro ezo so amaghị m ihe unu na-akọ. He never hide anything to you. O chenjiri justice unu wepụ ya tinye onye na-eti isi ala ibe ya onye ọ trọstụrụ ga respond n'ihe ọ na-ekwu. ịghọtago simple. Ị na-eche ka ọ bịa were onye Kristian tinyere gị nsogbu adịghị chere ọ na-abịa. The next thing unu ga-afụzi ọbịa na village unu okpo everybody pịa nọdụ ebe ahụ mara ka unu ga-esi echi gị azụ. And once ị pụrụ ịpụ na once arasakịrị your village arasakịkwana ya once arasakịrị ya military ejorisi police na ndị amị nọdịdị as security ka unu gara ịbịa merụ ha ahụ so for peace so that the peace will regain. Unu apụgodi ya unu na-apụọ na igwe ile egwu izie ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Inugo volcano onwe bụ volcano na-eme omesịa island apụta ebe ahụ gwunye island anabụghị before after the volcano he pụta the next morning a land. Ọ dịka movie ogwu ikwene that land ahụ maybe 50 years time people will begin to migrate there and live there. It's as simple as ABCD. Nekwa ụmụ nnụnụ obi n'igwe efe enweghị ubi maọbụ ọba Chukwu nna na-azụ ha. Ụmụ Igbo aka m na-agbara ụnụ ama n'oge ama m na-agbara ụnụ n'oge eji m n'oge na-agbara ụnụ ama
maka suicide a ekwubego m since but ụna anụghị ya until o ruo na your doorstep. Until o ruo na your doorstep mbọsị nna gị pụọ ọbata ị na-eche nna gị mana nna gị esigo na flyover ma pụsụọ isi naanị that day ka ị ga-ama na o ruo ọ ịpụọ nwa gị bifo ị mara sị na ndị eke agbagbuo ne nwa gị na ọ sị na ọwụ na ihe nwe emehwe na ihe nwa gaghị eme sị gbaa agba ịbatazi asị na ofu nwa ala na until then ị ga-anụ ihe m gwara gị that day ka ị ga-anụ na nsọ ala Igbo sọsọ ya nwere ike ime the mind changing because he need the changing of focus. The spirit need it. Your spirit need changing of focus. O nwere ihe ọ sị gị kwụsị n'ọwụ na the changing of focus, the mental change direction ebe ahụ ị na-eje ụzọ adịrị ya. There is no road there. Isi mba n'ụzọ dị ya. Ị ganube government house. If we remove government in Nigeria today, Nigeria will still remain the same. Government enwebeghị ha mere gị maha onye ahụ. So what is ka ihe dị important about the government? Ị na-aga ahịa na Idumota, ị na-azụ ahịa erere onwe gị ahịa. Ọsọkwa ya bụ na pọtụ dị ugwu Awụsa nwere seaport. Ugwu Awụsa nwere seaport ọ Lagos ka ugwu Awụsa mma. Ọ Lagos ka ugwu Awụsa mma. Ugwu Awụsa nwere seaport. Lagos ọ ka ya mma. Ka ihe anyị na-act ninja ị na-azụ ha na main market. Gọọmenti ọ mara ịnọ ọkwa sịsọ na ị na-akwụ your salary ruru gị. Ụnụ ịrụ na Ọnịcha ọ gọọmenti nyere gị ego ya. Gọọmenti o nyere gị ego ijuru ya. Chọọchị ụnụ na-arụ gọọmenti nyere ụnụ ego ya. Moto ị na-anya gọọmenti nyere gị ego ya. All of a sudden gọọmenti arụzie ihe niile. Nwanne ihe need protection. You need the protection and ọwụ ngụnwa ga-protect onwe gị. Ịghọtago? Bird of the same feathers flies together. Group yourself in the same manner. Ndị ọdịkọdịkpọsa federal government na-abịa ọbịa ka ọ na-abịa. They are coming. Federal government na-abịa ka ndị federal government they are coming after you and that is the system of life. Nwanne ana m agwa nke eziokwu ha na-abịa. Maka history of Egypt, the history of Egypt no there. Columbus went to America, is there. India is there. Africa is there. So all these histories are there. So nwere surprise enwere ebe. That is the last bus stop. Last bus stop na federal government is coming. Ha na-abịa. And they nwere any option. Also gị shat kwa ha Biafra team 100 million years. Federal government agaghị adị scared of you because all by chago those people ị nwere ike ịkpọ. Ha niile nwechara oil wells free of charge. From A to Z nwechara oil wells. Ị nwere ike kwuo dis eziokwu ịmakpọ n'okpuru bed. Ị chọghị ịnụ ya. Ha niile nwere oil well free of charge. That is why a na-egbu every day nobody say anything. O nwere ihe na-egbu. Na ugwu Awụsa kedu ndị na mine na illegal mining of gold for 36 years? Kedu ndị ọ ndị Igbo? Mba. Na Kano nwere more Chinese in Kano than the whole Nigeria niile. Chinese quarter nọ na Kano. Arab quarter nọ na Kano. Nọ n'ugwu Awụsa. Ndị nwere ally, na-agwa ụnụ na aghọta ihe a na-agwa. Nwere ally, nobody. Ichere ọgụ ihe ụnụ na-akọ. Taa ihe ahụ ka otu ugo ụnụ na-akọ. Ndị na-eche nche security men na mba mmiri wụ Jewish people. Security men na-eche Nigeria oil nche. Nigeria security men. Different area ndị Jew. Ọkwa na ịma ha mara ya. Ịghọtago? All Jewish men na-eche Nigerian oil company nche. So ihe na-afụ you are just flashy car. Ihe na-afụ flashy. Ị naghị afụrụ ya. So ihe na-agwa gị nke bụ eziokwu. Ma ị chọrọ ma ị chọghị absolute truth. Nsọ ala Igbo kwere m ikweghị.
because then only then that force, because o nwere ihe na-akpọ sedition, is sedid your power to that imaginary nonsense. Werekwa your power back, take your power back, install the power in the land. One, if you resist, say na this land, you don't call it a name, you got to go, because nsọala is holy of holies. All people who believe in the land, a na-akpọ ha Levite. People who believe in the power of the land, because there is no how the God can live in heaven as in above so below. Ọ ga-eme obrisi n'igwe a na-eme gịnị? Mgbe ị na-eji ịkọ nri ịkọrọ ya n'elu, mgbe ị na-eji ịkọ ihe ị na-eri eri, o nwere ihe a na-eri eri na-esi n'ada? Ọkwa naanị ka ọ dị? O nwere ihe a na-eri eri si ị na-akọ nri n'elu? No, ebe that means there is force here. There is force here. If you believe, you shall see it. There is force on the ground, and ike dị na ya, ike dị ya. Magnetism osi ebe ị na-ama na enwere electric grid, ma na electric grid ji ebe ahụ naanị. Thunder protector na-eme arụsị ụlọ, ewere thunder protector kọpa tinye naanị nye naanị, because ama na thunder, ọ bụrụ na itinye that in thunder gba ala ahụ kurie the house. Yes, were the power ahụ i nyere that imaginary invisible something, were ya mee install in you, then you believe on the land will save you. The land will be given to you. There is a decree of Amadioha. The decree of Amadioha say na cross go the land of the enemy. Now you are ịbatago n'ihe a na-eme, ịbatago na nsọ ala, then land will be given to you. Cross and die, peace and unity. Ọkwa ya ọfọrọ ọgụ. Cross and die, peace and unity. Yes. Enwere ihe iji bịa na tebụl na asọ ka onye ga-akpọkwara gị n'isi oche. You are not bringing any. Ke ihe anyị asị ndị Igbo na Nigeria, what are we bringing to the table? Mmanụ adịghị n'aka anyị, so we are not bringing any mmanụ na tebụl, because ka ekwere ihe anyị ji abịa. Enweghị mmanụ anyị ji abịa. Enwere ihe anyị ji, anyị enweghị gold anyị ji abịa, anyị enweghị diamond, anyị enweghị position of power. Enwere ihe anyị nwere, anyị na-akpọrọ these people na mba, gịnị ka na-akpọrọ anyị? Without us, ha ga-eme election, wepụta president. Without single Igbo person atụ na vote, they can still be president, they can still be senate. Na ngwa dị mmanụ on your behalf. You got to je na agwa gị absolute truth, whether you believe it or not. Eziokwu bụ ndụ. You got to, until you prove your power, until you prove your power politically, physically, mentally, educationally, and religiously otherwise, and nothing can stop you from doing that. Unless you want ime nsọ ala, Allah will protect you, Allah will give you anything you want. But esiri ị gaghị eme nsọ ala, na ị ga-akpọ Yahweh Yahweh, na ị ga-akpọ Jesus Christ, ị ga-akpọ Imam, ị ga-akpọ Shabbat na Israel, amamihe na-akpọ ya nke ọzọ anọ na ugwu Hausa, so Allah na Muhammad. Kpọba ha, ịkpọsịa ha, ala na-eche gị. Ala Igbo is waiting for you. Come, bịabanụ. Otu a ka ọ ga-esi anwụrụ gị ka oke nwunye ndị iro n'aka. Ọ ga-anwụrụ gị ka oke nye ndekwasị na ka ihe ndị ụka sị na before oke ọkpa akwa na Peter ga-ewere ya nye ndị kwa ya bụ onye asịrịrị Jizọs na ọkpọ Peter. Judas were resi ndị iro. Ụnụ ama ha na datin bụ so sign ka ọ oke isiri ya wee sign ya nwanne ya allegory ka a na-agụ. Ụnụ na-aghọta ihe na-eme dị. Judas ka symbolize, Judas ka symbolism of Judas. Ka mpụ izi unu ntụwarụ n'ahịa. Ka the symbolism of Judas. Go and do ya. Enyere m gị nke ya na-akpọ ya. Enyere m gị homework. Go and look for what is symbolism of Judas. Ka ị mara na before ndozi ọdịnala apụta na-ekwu okwu na ịma ihe anyị na-ekwu. Unu chere enwe one man na-akpọ Judas somewhere ya bi. Enwe one man na-akpọ Judas mba. Ihe na-agwa ụnụ ebe a bụ ihe Judas ga-eme ụnụ. Otu a ka ọ ga-esi ewere gị ka anyị ndị iro n'aka perfectly. Chere mmadụ ka a na-ekwu ọ rere ego. Ebee ka ego na-eme? Nwere ego dị n'eluigwe ka ọ na-ebe? Mba, ị ga-adịghị dị ya. Ọ ya na-ekwu allegory, and ọ ga-eme ụnụ n'anya.
ọ ga-eme unu vum n'anya vum efe mara ihe na-eme na ọ dịghị ka fim ma o tega anyị ji na-ekwu ihe ndị mmadụ aghọtagharịta kwuo nsogbu adịghị nwanne anyị abịago na anyị abịago n'oge oyi mba ka we ikuku ama n'ọnya ikuku na ama n'ọnya and onye ọbụla fọkụrụ ọpụ bikos onye adịghị siriọs nwanne kwa ya ezigbo aka si ebe a tụzụpụọ si ya pụọ ebe a get out anyị abịaghị ebe ịzụ ndị ara ihe anyị bere ebe a bụ ndị kwere n'ihe otu kwuru we are ready to die for them anything ọbụla a chọrọ we can do for them mana ọgwụkwa ndị ozochi egbu ọchọ ngala oko ma ọrụ ndị ama ndụgba anyị nidi ụdị ndị anyị nwe ha ji eme nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ n'ebe ka ọ na-eme ị ga-eje kpọpụta mmadụ from village onye nwe ihe ọ na-eme o kpọpụta ya from village tụịcha ya azụ kụziere everything ọkwa ihe bụ ihe m gwara unu na mbido ọ ga kpọrọ nwa bọyị ya were millions of naira bidoro ya ahịa si ya ịzụpụta ego n'ahịa were eduo gị this man risie the money ọ ga akpọ n'ahịa village chụọ ya o jeze na village si na ọ ga onye ọgwụ ego ọ ga ji mee nka ọ ga ji mee nka mana ebidoro this guy ya ahịa millions of dollars si ya na ịzụpụta ego ewere duo gị nna nwanne chegodo okwu eche and ama m na o mechago most of you ma onwe ndị ma o mere ị ga-enwerede onye ọma o mere ọ bụ ihe anyị na-afụ today n'ala Igbo this is our young men most of them this is their life most of our young men ihe awụ ndụ ha mmadụ bụ enyi n'isi na-achọ ụkpara ịgwa m na ndị a ga-apụ ndụ ịgwa m na onye a ga-apụ ndụ ndị a dia prison agwụbe ịmana prison mmadụ na-agwụ agwụ bikos ọnwa onye prison ya agwụbe ọ ga-adị ya ka onye kochiri ya anya ihe ọma ji ịbịara ya ihe ọjọọ akọtụ something akọtụ ihe ọma off from the person. Ndị Igbo sị na nwa ụkpara na-erejisi ụkwụ n'aka ọdịsị ya na-aha mmanụ nwa ụkpara na-erejisi ụkwụ n'aka ọsị ya na-aha mmanụ we never grow up. Mana ndị Igbo enweghị one solid political structure. Do you know that? No matter how weak, no matter how violent, no matter how we are, anyị enweghị one single strong political structure. Asị abụga ha bidoro abụga n'udo na ọṅụ. Even though abụga fail, unu kwesịrị imepe more 20s. Nwanne ọ na-asị na ọ na-eme onye Jakata gara nke o jere eje naanị iyi. Ọ bikos na ị chọrọ ịtụ nwunye gị ime ọ dịghị ime ịkwụsịna ịtụ ya ka ị jere ịtụ nwunye gị ime ọdụ ịka kwụsịna ị ka na-atụ ya na anyị enweghị any strategy to survive as a people. We don't have none, bar none. Ọ bụrụ na e nwere ịgwa m because only way to survive in this life is culture, education, finish. Because culture and education combines together give you political structure. Anyị nwere culture, anyị nwere education, then we cannot have a political structure. That is absolute truth. So this is always a danger to our own survival. So the federal government will succeed, aga succeed, because we are not prepared to face any consequence. We are not. Ayatro. Ihe na bụ eziokwu n'ihu Chukwu na n'iru mmadụ. We are not ready for anything. Our youth ntipịa etipịa. Youth etipịa. So all ndị youth ISF kwesịrị aggressively jump into nsọ ala because ọ ha maka na prepare for tomorrow. The future is them. But ndị na-agbara afa komkom ha ma ha na onye ji mmadụ naanị ji onwe ya. Ha ma ha na onwe ha ka ha na-eme. Nwanne suicide ga-eme increase. Anyị nọ 90% of suicidal. Anyị ga-akụ ya from 92 years time anyị ga-akụ ya ihe a na-akpọ 99. Suicide ga-eme increase to 99%. More. Ọ ga-adịzi rampant, ọ ga-adịzi openly. Ọ ga-adịzi rampant and openly. Sikwa na m gwara gị.
anyị afụbeghị ihe sef, anyị afụbeghị ihe, because thou shall reap what you sow. Thou shall reap what you sow. Ịkọ mkpụrụ ọka nwanne, ị ga-aghọrọ mkpụrụ ọka. O nwere mkpụrụ anyị na-akọ today ga-amị ezigbo mkpụrụ? Gwagodi m, gwa m ofu mkpụrụ anyị na-akọ today ga na-amị ezigbo mkpụrụ echi. We not planting anything apart from this nsọala anyị na-ekwu okwu today. What is the seed we are planting? Talking about freedom abụrụ seed, because you are talking about something that already happens. It's all about emotion and sentiment of what has happened to us. Yes, freedom is nothing but emotion and sentiment. Anyị na-egosi ndị nwụrụ anwụ na TV, ọ na-ewute anyị n'obi. They kill us, they kill us, they kill us. Simple. Nothing education there, nothing education, nothing political. Anyị na-ekwu about ha gburu anyị. We want to go away from this place. So just ọ gaghị etinye food na your table. He can never educate you. He can never teach you anything. O nwere ihe ọ ga-akụzi nwuru gị. So ọ bụghị because maka ndị mmadụ na-ekwu ya ụta, ọ dịka gasị na enwere something dị special about it. Nothing special. Anyị chọrọ a new country, of course, yes, everybody want. So but a na-emezi ọ dịka gasị na nwanne. Ndị Catalonia na-ekwu independent or stop her from anything, any activity of Catalonia still goes on. The new education, science and technology, everything elevating, every new idea, every day new strategy. How do we succeed? How do we do this? Enwere any plan anyị na-eme for anything? Every day after na-ekwuchi m ntị, they kill us, and we must leave this country. Na-ekwugheri nonsense. Nwanne, strategy every day by day, bringing new ideas. Ha si ebe a, isi ebe a, ha si ebe a, isi ebe a, ha si ebe a, isi ebe a. Nke a just na based on the information of 1967. Ụmụaka ahụ egburu since ahụ ka na-egosikwa ruo taa. Ụmụaka ahụ should be only for remembrance, that's all. Ị gaghị use that ụmụaka as a system of defense politically to say the reason why you want to leave Nigeria. That is nonsense. Because of that. That is remembrance. Is about war. Then how do you exist Nigeria? That is a debate. Simple. Confront them and debate how Africa will be better with what you are offering. That is how you do things. Ị ga-ajọs mgbe ọbụla ịpụta isi egburu ha anyị, we dey kill us, we must revenge, we must not stay with them together, they kill us. Ha ka na-egbukwe gị everyday. Ha na-akwụsịrị igbu gị? Ha na-akwụsịrị igbu gị? Have they stopped? No. Then nke ihe na-agụzikwe, what are you talking about? Egburu gị sinsi, o nwere onye kwuru okwu. Ha ka na-egbukwe gị, ọ ka nwere onye kwuru okwu. O nweghị onye kwụsịrị ha. Ataghị ha terrorist, mba, they are still killing. Ha kpara egbu na-eje na. So kedụzi mgbe ị nwere hope na ha ga-akwụsị? Do you think so na ha ga-akwụsị? Until all of you ha werezi ya na unu gbusi unu niile, ma nke unu ga-ama na ha dị serious. Chere ha dị serious, ha mean business yo. Ha mean business yo. Ọ bụrụ na ị mean business the minute, so ọ ka mma either you mean it or you don't mean it. Ọ bụrụ na n'eziokwu ị chọrọ ihe ahụ ị na-ekwu, nwanne, come out from your comfort zone. Decide what to do. Either you must confront them. That is absolute truth. You must. Either politically or otherwise. But you must face your reality. Because your reality is in each people from here. And that is your reality. You must face them. That because you chose yourself. Nobody send you work. You chose yourself. Otu anyị si eme ndozi ọdịnala na nsọ ala, onweghị onye jiri anyị ọrụ, anyị ji aka anyị. That's why we face reality. That's why we come and say na ihe anyị chọrọ, na ihe anyị chọrọ, na ihe anyị chọrọ, na ka anyị chọrọ isi wee mee, na ka anyị chọrọ isi wee mee. So ọwụ na ị chọrọ datin, come out gwa people na ihe ị chọrọ and na ihe ha kwesịrị ime, na ego m ga-esi wee mee. Hapụ na ụmụazị nwụrụ anwụ ka ha zuo ike na ndokwa. Hapụ na ụmụazị anyị nwụrụ anwụ
ka ha zuo ike na ndụkwa. So na amarakwanụ ka unu ga-esi wee kwụsị ka ndị ọfụ ghara ịnwụ. Just say never again. Ọ bụghị ịpụta isi I must die for this, I must die. Nonsense. Ya bullshit, rubbish. Die for what? Ijere ọgụ, ijere ọgụ nwere ka egbe gị. Where is your gun? Kedu egbe iji wee je ọgụ? You must die for what? Mmadụ na ije ije ọgụ fe gbagbuo gị, gbagbuo mmadụ 20 na nke bụ ịnọkọta ife onye bụ egbe enweghị ihe iji ịgba aka chinye aka na-abịa enu kirimi gbuo m igbuo gasị na iwu hero taa. Onye gwara gị ota ka hero si eme? Hero na-apụta gbuo mmadụ 100 egbuzie ya ọhụrụ hero. Ka ị gbara aka pụtasị iwu hero. Nwanne nwere hero iwe nwanne iwe okoko. Ịghọtago ya ahụ hero, ya okoko to complete okoko. So echi ịma ihe hero na-eme, ịghọtara? Ịma ihe hero na-eme. Ịchọ ịma ihe hero, ị gaa na Sambisa, ha akụziere gị. Ị gaa tren na Sambisa, ị gasa tren na Sambisa, ịpụta bịa mee ihe hero na-eme. Ọwụ na ọwụ ya nwanne, jee soro mmụnụ jee ọrụ ugbo ka ị bara onwe gị uru, bara ezinụlọ gị uru. Nna akọ nọnsensị na Facebook, ịghọtago? So jee bara mmụnụ uru, bara ezinụlọ gị uru, nụọ nwaanyị, baa n'ụlọ, jee ime ahịa, eme market, jee abagharị arịa, zụọrọ onwe gị ahịa, bara onwe gị uru. Just because ya nwanne, bara onwe gị uru, bara onwe gị uru. Ịghọtago? Ọgwụkwa nnụ chọrọ ime ihe ọbụla chọrọ ibe nwanne, mee nye once and for all. Ịghọtago? Oge anaghị eche mmadụ. Time wait for nobody. Ndị a na-abịakwa igburu unu na-agwa unu nke bụ eziokwu. Ha na-abịakwa for you. Ịmara ọnụ ka unu ji, a na-abịakwa for you. Ha na-abịakwa ị ga-asịkwa na m agwa ha ga-agwa. So ọgwụkwa na ite na imechiri ọnụ go jabara onwe gị uru. Ọ na ị chọrọ ifesi ndị nsogbu gị soro ya. Mana ihe olu na-akọ nwanne oriju ha afọ. That's why anaghị eji ike ekwu ya ebe anyị gwatara ihe nji wee kwube today because of this suicide. Because ihe ahụ suicide. Onye jekwuru onye amị ji egbe jiri t-shirt, just t-shirt, pụta si onye amị gbagbuo ya, nwanne ya o suicide gị committed. Iwu hero, suicide gị committed, owu hero. Ichi ịma maka hero nwanne, gaa na Sambisa, ha kụziere gị ihe hero. Ịpụta bịa art ya 1. Ịghọtago? Art ya 1. Ịnọkọta nnọọ ejekwuru onye bụ ya nwanne ya o suicide gị committed. History will judge you. Maka ana m ekwu ya ụta, history will judge you. Ị mara difference between suicide and this difference between hero. Ị mara ihe bụ hero and suicide. Ị chere ị were suicide na compare to hero. No, e nwere hero nwee suicide. So ihe unu na-eme today na Nigeria bụ suicide, not hero. Not hero, suicide. Ama mụ na maka ewu hero. Na America o nwere one woman gara aga vote against her constituency na parliament. Ọpata ofu nwatakịrị were egbe nna ya chere the woman ọchị na moto pụta, ọgbatuo the woman na gbagbuo ya. Ajụọ ya, ọ sị na nwaanyị a gara aga vote against the people who voted in na parliament. No vote against them. This is hero. Also gị gbagbuo that guy make history. Also gị gbuo the guy, that guy make history. Ndị niile gburu ụmụnne unu n'agha ka dị ndụ na-akpagharị. Ikwuda nonsense ruo m nso akụchie m gị ntị. Ndị niile gburu ndị ahụ ikpe ihe efe ha na-akpagharị, all of them ka dị ndụ na-agagharị. Na-abịa ekwuchi m ntị na-akụcha nonsense si ba atụzụpụ ebe a na-akọgịrị. You don't know what is life. You mara ihe with history, you don't know what is life, you don't know what is hero, and you can never know it. Ọ bụrụ na hero gị bụ iri efe pụta ndị amị agbagbuo gị, ọ ya bụ hero ebe ị nọ, mana isi adịrọ gị mma. Ọ bụrụ na hero gị bụ ofu nne nwanne ya eji yiri akwa pụta na streeti, ndị amị gbatuo naanị, ịgọrọ mmụ na ahịa. Ọ bụrụ na mmụnụ ma ọ karịa ime abortion mgbe a dị ime gị, ịghọtago? Because ọ gaghị ata ahụfụ mụsị ya gị, ịbịa disappoint grace ya. Ọwụ na ofu onye n'ime ụnụ kpọpụtara ndị a gburu ụmụnne ụnụ bepịa isi, a ga-akpụ gị na village ụnụ. Ọ bụ ebe na-ekwuchi mmadụ ntị na na-akụ na nonsense pụ ebe mmadụ tụrụ ike. Biko kwụsị na ihe suicide ahụ. All those things will suicide. All of them bụ suicidal. Nigeria 90% suicide. Ọnwụ niile na-anwụ na Nigeria 90% of them bụ suicide. Suicide
asị ọgwụ ndị vileji na-akọ ya ọgwụ, nwa ọgwụ akọrọ gị nwanne, enweghị ọgwụ akọrọ gị, ọ suicide ka na kọmiti na kọmiti na suicide. Nsọ ala Igbo ga-apanye gị uche, panye gị atụmatụ. Anyị emezi ya n'Igbo, Igbo adị mma. Gaa ya ọbụla fọkwụrụ ọpụ, anyị akụpagide n'ahụ aja. Onye fọkwụọ ọpụ akụpagide n'ahụ aja. Ọ bụzi anyị nidiri ka ala Igbo dị mma. Oho jos nonsense. Mana kịta na nwere boys na art ninja, ịghọtago art ya ninja, ịgbatị ya nkịtị duto na magonu. Ala adịghị mma uru ndị nze. That's why ndị Igbo enidibere ihe ọjọọ n'ụwa ahụ. We don't need ihe ọjọọ, because ndị Igbo is living in a divine state of consciousness. So any virus bịara ebe ahụ, otu anyị si egbu anwụnta. Ịmana anwụnta ụkwa anwụnta, mana ọ na-ata mmadụ. And ndị Igbo na-achụkwanụ nta, mana a na-achụ nta na onye ọjọọ ọbụla bịa na-eme ya ka anwụnta. Yes na simple as ABCD. To keep the house clean, you must remove the nonsense. Keke gị na nonsense ga-esi ebiri na nwanne ihe apụ ata n'ime ọrụ gị, ime ugbo gị, ogbusie nne ịkọrọ dị. Ihe apụ ata n'ime ugbo gị, ogbusie nne ịkọrọ ebe ahụ. Our land is corrupt. Obodo anyị dị corrupt, both young and old. Ọwụ na ala ga-egbusi onye ọbụla, hapụrụ anyị 10% only. Only 10% will begin afresh. The land is corrupt. Nna agwa nke bụ eziokwu, our land is corrupt. N'eziokwu eziokwu, n'ime mmụọ na eziokwu, ọ dị corrupt. So I need to clean up. I need to clean up. Life ka na-agwa unu. Nne na-egbu nwa, nwa na-egbu nne. Nwanne na-egbu nwanne. Obodo mere nkụsa. Ala Igbo mere nkụsa. Lọọ ka unu nwere. Lọọ ka unu nwere bụ na nsọ ala abịago. Ndozi ọdịnala bịara weta nsọ ala. Sọsọ ya bụ lọọ ka anyị nwere. Sọsọ ya. Ọ bụ na ọ bụghị ya nwanne, anyị ala ka na anyị. Anyị alago ka na anyị. Obodo ama hapụrụ. Obodo ama hapụrụ. Kama na nsogbu adịghị, udo dị. Agbacha ọsọ, agụọ maịlị. Ndị ihe si na ndị otu anaghị ekwuchi ihe ọfụrụ n'elu. Mana ya dịba. Na ala Igbo ga-adịkwa mma ọzọ, na ọ bụ ihe anyị bịara. And we must clean it. Anyị ga-akpụ ala Igbo. Nwere ike mana ndị mmadụ adịghị used to. Movie ahụ na watch na Hollywood, ọkwa mmadụ atịrị ya. Ọkwa mmadụ dere ya. That movie ahụ na watch na Hollywood, ọ mmadụ dere the thing. Mmadụ dere that movie. So our people adịghị used to writing story. So that movie ahụ na-afụ na ọkwa life is life. All life ka ị na-afụ because life anyị na-ebi dị ka big screen TV. So that thing na-afụ na movie ahụ is just life mi na gị na-ebi now. So a na-ede story ede, write the story, people act, then people begin to live it as a life. So ala Igbo ga-adịkwa mma ọzọ. Our life will change. Otu ọ dịkwa na mbụ dịzie more better. And anyị ekezie nkwụcha maka ndị ọjọọ. Anyị agaghị enyezi ndị ọjọọ chances. Hapụ n'ihe gọọmenti ha nonsense go. Since ị nọ na village uru boneke ndị polisi ha. Boneke ifugo ndị polisi na village. Ọkwa ndị nche ka ị na-afụ. Teneke ihe na-akọ na ụnụ aghọta ihe na-akọ ebe. Na village unu ndị nche ndị polisi nọ n'ebe a. Ndị nche bụ ihe na. So ndị polisi anọ na village. So unu nwere chances to go rule your village ụtọ bụ n'isi wee chọọ. Nwere ike anyị kwubekwuru ebe a na ha anụ ihe anyị na-ekwu aje kpatazie ha abịa. Mana ụnụ anaghị ekwe mmadụ so okwu ebe a. Megide na lapụta mmadụ. So ụmụ ibe, ọ ga-adịrị anyị na mma ka anyị jekwe mee ihe ọzọ. Anyị agwago unu na suicide na Nigeria nọ na ihe a na-akpọ 90%, which is ọ na-agakwu na 99% oge na-adịghị anya.
sọ nsọ ala ka anyị ma na onwe anyị wụ ndị nsọ ala Igbo, anyị wụ ndị ndozi ọdịnala Igbo, anyị nwabara idozi ọdịnala ka esi eme n'eluigwe ka anyị mekwee ya n'ụwa wee biri otu ahụ. Sayensị, teknọlọji, everything ọbụla nọ n'ụwa, mana ihe anyị na-ekwu we must have base before any other thing. Ọwụ na anyị kọbasị ya n'Igbo niile nwanne, anyị adịghị anya ukwu, ịmana ndị be anyị dị anya ukwu, ha nụ ha ihe sayensị and teknọlọji a na-ahụ mabụrụ mba. Ihe ahụ life story is a life story, is a way of life. This is way of life anyị chọrọ ibi, mana ha chọrọ ka ha mabụrụ ya taa na-eji ndị anya ugwu ka ha bido ozugbo bụrụ the beneficial of it. Ọwụzi ụmụ ha dị nkịtị. Mba, anyị ga-set the pace of the next generation. Science and technology as a way of thinking. So ihe ọbụla ite nkiri mee mathematics onye gị answer pụta dị ya ụzọ adịghị ya. Ihe ọbụla enyeghị gị mathematical answer nwanne susupụte na ọ bụghị eziokwu. Olesi ma o nwere mathematical answer, ịgbakọ onye gị mwepụ ịmanụ truth there, because enweghị na absolute, no based on observation. Ọ bụ ihe anyị na-eme observe, because ihe anyị na-amaghị as human being kakwa nkụ 90 almost 90% of ihe na-eme n'ụwa ya na ama ya afọ ya. So ị ga-ebase na observable truth, nke ahụ ị ga-emenwu observe. So as long as not within the observable truth, mathematically ọ ga-enwe answer. But ọ bụrụ na ị try ya the answer onweghị answer, pụta ebe ahụ chọọ ụzọ ọzọ ụzọ adịrọ dị ya. Ịghọta ihe na-ekwu, ụzọ adịghị dị ya. So o nwere ndị na-afụ na-asị na ka m werezie nke a mechie okwu a sị na nna ndị isi ojii onye mekwara ga ihe, ọ sị na ndị United Nations n'ụlọ akwụkwọ na mmadụ ka m nkọ asịrị, a sị na ndị United Nations ndị ọbụla nụrụ ọgụ for 30 years kọsị 40 years na ha ga-enye ha freedom. Onye mere ndị isi ojii ha biko? Akwa arịrị arịrị egbu eriere m arịrị. Akwa arịrị eriere m arịrị biko na United Nations. So your life ndụ gị nọ n'aka one man sitting in the house in New York. Your life ndụ gị, which is ịma na ọ bụrụ eziokwu sef. So i were ndụ gị wee bezie na life of a mortal man. Ka onye mere ndị ojii ha biko? Who did this to us? A mortal man. So enye gị nsọ ala, nye gị amadi ọha absolute strength, nye gị nsọ ala as the absolute law of the universe. Ignore it. Wee sị m nonsensical UN somewhere, and the somebody is na ha permanent secretary, which you are not included. They make laws that will govern you. Na ndị isi ojii sef unne disgrace him. You have disgraced me a lot. Itego m ure, tee anyị ure as ndị ndozi ọdịnala, na ọ bụ na ị ga-ekwe na somebody in United Nations nwere degree, ha wepụta degree na ndị ọbụla nụrụ ọgụ. So ndị na-anụghị ọgụ nkọ, so ndị na-anụghịzi ọgụ nkọ. So the whole country niile nụchara ọgụ. Gịnị bụ ịnụ ọgụ? O nwere ihe gbasara ọgụ na freedom? Nothing. O nwere ihe gbasara ọgụ na freedom? Nwanne isi na isi ya bụ n'elu na mmadụ ka ibie. Onye na-ejere mmadụ ọgụ na ofu onye feeling ya ga-etigbu ofu onye. That is why eji wee nụọ ọgụ. Ọ ihe ọgụ na-anụ because of freedom. Ofu onye feeling ya ga-etigbu ibe, ọ bụ na m feeling na m eti ga-etie m ga-ezigbo ihe. That is why m ji wee tie gị ihe. Ọwụ nọ maka freedom, o nwere ndị nụrụ ọgụ ha enweta the freedom na. Yes, ọwụ nọ because of war. Ndị Igbo nụrụ ọgụ na but ha enweta ndị freedom. So ọwụ nọ war is about freedom. Onye ọbụla nụrụ ọgụ enye ya freedom na. Onye ọbụla ga-anụ nwanzi ọgụ na.
so ọ bụrụ abụọ abụrụ about freedom. ịghọtago freedom is a political talk because nothing is free. Every country nwere law. Every country, America is free but America nwere law. So kekwen the freedom there if there is law governing in America. Spain nwere law na govern Spain. Mwibe anyị ga-ahapụzi okwu a maka echi. Nna nwanne nsogbu adịghị ịmana sometimes nwanne m Benedict sometimes anyị need to shake our people yọọ ha anyị yọchasị ha small ịghọtago ka ahụ gbakee ha afọ m na ha na-arahụzi ụra nsị ka hitie ha ịghọtara so ọ dị mma ọnọkọta nọkọtakwa hitie ha mana ndị be anyị ya gba ha nkịtị ha naba so nsogbu adịghị. anyị ga-edobe nwado ka anyị naba anọ jezuo n'ike. Nsọ ala must go and tell your mother, tell your father, tell your brother, tell your sister, tell your pastor, tell your president and tell your governor that anyị ewu ndị nsọ ala. Ndị Igbo nsọ ala ka anyị na-eme and we must abide by it. Amadioha is the ala obi. Mana o nwere nke a na-asị na Chukwu, mana ndị ụka na-ekpe ekpere ha na-asị gị God. Ijucha ekeze bụ Jizọs ịghọtara ha anaghị eyuzu Jizọs ekpe ma ha na-eyuzu Jizọs ekuluzu. Ihe a bụ ihe ndị be anyị na-ama. Ha na-eyuzu abịama before Amadioha. ịghọtago ndị ụka ịmana this everything will one. ịmana ihe na-eme bụ na ndị ọbụla nwezi the way of interpretation. Ndị ụka bụ God ka ha ji ekpe ekpere ha kpesịa with God ha close with Jesus. Mana ndị be anyị bịa ji abịa ma bido instead of iji abịa ma mechi wepụzie Amadioha the main man guruzie the second man gụnye ifo ihe mere na ekpere ha anaghị aga. ịghọtara yes because one is east one is west. Ofu bụ nke ga-eburuzi mmadụ from the west because west wee ebe anwụ dara anwụ adaana Amadioha anaana jezu ike na be hapụziere na abịa ma ka abụ na ya nọbazie. So hapụzie the main man kpọbazie the other one. All misconception nsogbu adịghị. So ihe ahụ above so below east and west ọhịa na-ekwu maka ihe ebe a. Mana ndị be anyị kwesịrị ịmata ntọala abịago. Anyị ga-akọwara ọnụ how these things work, how to use them and when to use them. ụmụ ibe so ya dịkwa arụrụ na mma ka m jee mere ihe ọzọ bifo ị mara ihe na-eme nna ịnụwa ṅaṅa ọ dịkwa